Aha mbụ Ekene Ndujekwu, aha ọzọ m owo Umenze Ekene dịrị Chukwu, Umenze Chukwu na-eme eze, Umenze mgbe onye jiri nụ ọ na-agba n'aka, Umenze isi ga-abụ eze. Tata wụ mbọsị emume ahịa ọzọ n'Unubi, and abịa n'ihe niile chiri ọzọ n'Unubi, mụ onye ikpeazụ chicharụ ewekuchie, mụkwa akwụkwọ onye ikpeazụ ga-apụta n'ahịa ọzọ a. So taa wụ ụbọchị aṅụrị, wụrụ ụbọchị ihe a na-eme ka esi wee kwado ya. Ana m ekene Chineke otu o si wee mee ka ihe tata wụrụ na-aga otu o si aga n'anya ya dịka esi kwado ya. Tata anyị na-azụ afịa ọzọ n'Unubi, ị na-anya ya afọ nche niile ebe a, obido anyị nche niile mma na anyị na-azụ afịa ọzọ so that ewu son of the soil ịghọta. Ọmụnwawo Umugodi n'obi ume nwaneri akụ, ọmụnwawo Umenze Ikukuoma nke izizi n'Unubi, nze ji moto enwe ọgọ anaghị ugogwe. Taa wo ahịa ọzọ Unubi 2025. Taa ka ndị niile chiri ọzọ in the last 6 years na-apụta bịa gbaa aha ha n'ahịa Unubi iji wee gosi na ha tozuru oke. Onye azụ ha ahịa ọzọ n'Unubi nwụọ, ndị nze anaghị agwa ya because ọ dịbeghị full. So ihe a na-eme taa bụ nnukwute mmemme pụrụ iche ka anyị na-eme n'ụbọchị nke taa. Bịa onye uhie chere ọmụ ka na-agwa ụlọ onye ga na-akụnụ chelenụ. Nke mbụ afọ ọzọ m bụ Akụchinyelu, nke abụọ nze mmadụ abụrọ Chukwu, nke ịtọ nze Delendu, nke ịnọ nze Nnabude. Nze Akụchukwu nyere Unubi ọzazuo onye mgbe Nze Akụchukwu nyere Unubi, nze mee ka ọ dị mma, Udechukwu obi ọzọ uhuonu unu fụrụ ife na-eme kịta. Ladies and gentlemen, Delendu gọvanọ Unubi na-afụ anya
maka na ọ na-arụ n'iwu ndị ọzọ sonyere ya Delendu anyị na-eso ma ọ na-eje ọnala onye kwana onwe ya obodo amaka ga-ejide Unubi. Oh yes. Mee ka ọ dị mma. Ọ ga-adị mmadụ mma. Biko n'ibi igwe tetụkwa ihe ga-aga ọ dị n'ọga. O wee zara ahụ. A na-eme ebe. Biko ndị ọkpọbekwuore na ebe anyị ahụ. Nze onye na-egbu onye ị na-akwadobe obi ọzọ ụmụnna m onye a na-abịa ọ dị ka Ikukuoma n'Unubi Nze Ikukuoma n'Unubi ọ bụrụkwa nke na-azọ gọvanọ na ikuku na-ekusa anyị o ji moto eme ọgọ o ji okporo eme ọgọ Mgbe gbaa ya efi ichiri n'ọzọ. Nzi Ikejiakụ Ikejiakụ Nzi Ikejiakụ Ikejiakụ Nzi Ikejiakụ Ikejiakụ inye m aka akụ. Aha m nke mbụ bụ Ume Ugodinobi, nke ịbụọ Ume Nwaneriakụ, nke ịbụọ Ume Nwaneriakụ 2, nke ịtọ bụ Umenze ji moto eme ọgọ. Mana ihe a gara akpọ m bụ Umenze Ikukuoma n'Unubi. Ikukuoma, ana m akwadoro gị posta ị ga-eji ọ bụrụ na ọ gasịa ị ga-azọ presidency. ọ bụrụ na ume agha ukwu gasịa orube nze kwuo n'ọfọ ikuku ọbịa ọzọ ihu olu ikuku Well done. Ikukuoma n'Unubi Ugobuzo Achake Ugobuzo Achake Ọ na-abịa. Onye atakirila nwanne ya anya na-abịa. Onye Daalụnụ, ọmụa bụ Amobi Tobechukwu Ọgụm, onye Chimeleze nke izizi n'Unubi. Tata ka ndị Unubi na-azụ afịa ọzọ iji wee nabata ụmụ nwanne anyị chiri ọzọ ọfụ. It's like an official presentation to obodo na ha echiene. So ọnụ unu bịa n'oge unu jedara afụ ka each of them na-abịa kwuo afọ anyị, obodo akụọrọ ha aka nabata ha wee mara na ha echiene. Anyị wee na-ekenekwe Chukwu ofu na ka weda dị efu na aka Chukwu dị n'ihe anyị na-eme. Daalụnụ. Daalụ.
the committee feels so actually for a honor. They work with me physically and presently. And I was also a member of the planning committee. It shall be well with you. You don't know plan already, 100% correct. Okay, I don't know now, man. I don't know. You could get member in the next 4 years. I really got the window. We celebrate also now, Jesus. Uncle me. Umendu Jehu, isi ga-abeze, ọ bụ Ndu Jehu. Isi ga-abeze ga-abelilieze. Ononobi, Ifeanyi Chukwu Ndu Jehu. Thank you, sir. Our future PG, our future governor, our future senator, our future onye ọchịchị. Nana abata, ụmụ ọbọbata banụ. Unu nwere ife, unu nwere ife, unu nwere ife. Last one. Zike Jack, Ike Jack. Zike Jack, Ike Jack. Zike Jack. Inyo makaba. Akako. Aha ọzọ mbụ Umenze Ekene Dili Chukwu. Nze Ekene Dili Chukwu. Aha ọzọ nke bụ ahụ Umenze mgbe onye jiri n'ihe Chukwu mere ọ na-agba n'aka. Nze mgbe onye jiri n'ihe Chukwu mere ọ na-agba n'aka. Aha ọzọ nke ịtọ ahụ sọ Chukwu na-eme eze. Nze Chukwu na-eme eze. Aha ọzọ nke ịnọ bụ Nze isi ga-abụ eze. Nze isi ga-abụ eze. Ọzazụde onye egbe onye egbe onye egbe. Afọ nwa Fana akpọ Obato Zoha. I'm always very proud of you. You see, you're trying. Well, I'm going to sorry. I'm not going to. So I'm going to sorry. I'm going to sorry. Ladies and gentlemen. On behalf of my eminent office, my name is Chief Honorable Emmanuel Chukanyibia Ocho aka Ocho Communication. You go to number 1 of the Siam Information Kingdom. And I'm signing off to say thank you and a happy celebration as we join Iwebu here. After that, the DJ Kuzigawa, like I'm going to share for Tata Unubi. Look at your number, Unubi, Etenebo, no, Nalo no go. What, ladies and gentlemen, listen. Yeah, ladies and gentlemen, this is about to be a walk around. Who's the motherfucker? What? It's about to be a movie, ladies and gentlemen. Well, there go be now, listen.
They go kill them all. Voila. Anybody will not fit down, so let them go outside. One of the tickets on the door, ladies and gentlemen. It's about to be a movie. Anybody who no feed dance, better go house home. If you don't say no feed dance, better go home. Listen. Whether 18, go home. What to do 18 plus right now? Oh yeah, ladies and gentlemen. DJ Songs, are you in the mood?